Alaka mmebi iwu nke isii nke otu Economic Community of West African States (ECOWAS) nke onye nọ n'isi ya bụ onye jigodo ọkwa dịka okwupụta okwu Sinetọ Barau Jibril n'oge ha na-eguzobe ya akụrụgo nchepụta nke otu kọmitii a n'ihe gbasara ịhọpụta iguzobe otu kọmitii mmadụ 14. Ndị otu kọmitii a bụ nke ga-ehibe isi n'ihe gbasara ọrụ ugbo, ahụike na nchekwa na emerime ihe ndị ọzọ nwere ọkwa 56 bụ nke a ga-emechi iji wee nwee ọnọdụ nhatanha n'asụsụ nwoke na nwaanyị nakwa ihe gbasara ebe onye si. Onye ọrụ anyị bụ Princess Ekwuajide wetara akụkọ a n'uju. Ya bụ ndị otu nhọpụta bụ Honorable Melvin Snow Jr. onye sitere Liberia bụ onye isi oche chọrọ ka ndị omeiwu nke isii ECOWAS jigide usoro nkesa mejupụta otu nchere oge. Ụlọ omeiwu a mere nzọụkwụ ịhapụgodo ntụziaka otu depụtara iwu gachi ụlọ omeiwu nke isii nke ECOWAS ma ghara ka ha jiri iwu nke ụlọ omeiwu nke ise ruo mgbe ha lebara anya nke ọma n'ihe otu a mere. N'okwu ya oge ọ na-emechi nzukọ nke mbụ nke ndị ụlọ omeiwu ECOWAS nke isii ka osote onye isi oche Seneti Nigeria na osote okwuru ndị ECOWAS nke mbụ Jibril lụtara ndị omeiwu a na-agbanyeghị na ọrụ ha dị ọtụtụ na ha kwesịrị ikwudosi ike rụkọ ọrụ ọnụ jiri uche na amamihe wee rụọ ọrụ ka ha wee nwee ike izute ihe ịma aka ọbụla chere ha n'iru n'ozuzu oke. Ndị omeiwu ụfọdụ nke gụnyere Honorable Osita Izunaso bụ otu onye na ndị ahọtara dịka ndị otu mmepụta iwu gachi ụlọ omeiwu nke isii na Anekombasi dịka ndị na-anọchite anya Nigeria na ụlọ omeiwu ECOWAS kwere nkwa ịkwado ịdị n'otu na nchịkọta nke mpaghara a otumadu ugbu a mkpesa dị ka ndị Burkina Faso, Mali na Niger na-ekwu okwu ịpụ n'otu ECOWAS. Site na Abuja, Princess Ekwuajide, akụkọ ụwa ABS.